Ness-ana TV. Ekele ọma nụ, ụtụtụ ọma, ehihie ọma na abalị ọma. Ekele. Today we'll be learning greeting in Igbo language, and greeting is ekele. Can you say that? Ekele, Ndewo. Ututu ọma or isala. That is good morning. Ututu ọma, isala. Ehihie ọma, good afternoon. Ehihie ọma, can you repeat? Mgbede ọma, good evening. Mgbede ọma, can you say that? Abali ọma, good night. Abali ọma. Ndewo, thank you. Ndewo. Imela, well done. Imela, can you say that? No, welcome. When mommy and daddy comes back from work, you say no. That is welcome. Ndewo mara mma. Unu emela. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ, mana anyị ga-eji nke a gụọ egwu. Ekele. Ụtụtụ ọma, good morning. Ụtụtụ ọma, good morning. Ehihie ọma, good afternoon. Ehihie ọma, good afternoon. Mgbede ọma, good evening. Mgbede ọma, good evening. Abali ọma, good night. Abali ọma, good night. Ndewo, thank you. Ndewo, thank you. Imela, well done. Imela, well done. No, welcome. No, welcome. Ka nna akụpụrụ gị ezigbo aka. Ụmụ mara mma. Unu emeela. Ngwanụ ka ọ dị mgbe ọzọ. Ness-ana